ndị ugwu ndị kpọrọ nwa terrorist ka the same government na-arịọ biko ka emeke peace with them, mana onye Igbo enwere ọnụ okwu anwụrụ ya atụọ ya life imprisonment. Ọ dịkwa egwu Mathias nwanne m nwoke na ihe a wụ ihe anya mmiri na ihe emeri dịrị onye ọbụla kpọrọ onwe ya ezigbote onye Igbo, onye ọbụla kpọrọ onwe ya ezigbote onye Igbo. Ihe a wụ ihe anya mmiri. Ihe ra ya n'ime anyị na kedu ka esi na-negotiate with a bandit? Eri ya na Igbo mewere ezisi n'ụnụgo na-eji etọrọ ụmụaka na school, ụmụ agbọghọbịa na school. N'ogo na ndị Igbo na-eme ya ha dị eme ntọ, mana na ihe na-eme kịta na ugwu Hausa some days ago eji etọrọ chibon ụmụaka again, chibon girls atọbụrụ ha ncha mụsigo ha bụzi grandmother kịta. Atọrọ nwa gị tara afụ mma gị bụ 9 months mụọ ọnya kpọgị ya primary school gacha baa secondary school SS1 and ha ji atọrọ ndị JS1 JS2 SS1 and SS3. ụmụaka akpụchagoro ala dịgo mature ebrofa bụ ime ọfịa shia ya n'ime onwe fa dị na ụmụaka break che ha virgin tụwacha ha ime. Ụmụaka na 2 years 3 years they were adapted to ndị Igbo. Ihe Igbo jide ebube gbuo dike na ọgụ ụlọ bụsie dike rụrụ achọba dike. Se nna gwa ụnụ bụ ụnụ bụ ndị gọvanọ, ụnụ bụ ndị sinetọ, ụnụ bụ ndị nwere ọnụ n'ala Igbo. Gọọmenti na-ene anya ọ ya abịa kpọọ Tinubu na fonu taa ọza gị ime invite na nwere ihe na-eme ọbịa o gosi na ị nwere ọnụ n'ala Igbo. Ebe na-agbago nkịtị ka atọ Nnamdi Kanu nga ada egote nwanne n'afịa, o nwere ihe megide ka egote nwanne n'afịa. The case Nnamdi Kanu dị very clear na ndị ugwu ndị kpọrọ nwa terrorist ka the same government na-arịọ biko ka emeke peace with them, mana onye Igbo enwere ọnụ okwu anwụrụ ya atụọ ya life imprisonment. So biko ka nna arịọ ọnụ watch mgbe na-eme the lawyer interview aka ya eje court of appeal. Ogo na nwe ebe Maazị Nnamdi Kanu nọ meju unu bụ ndị Igbo, ndị governors, ndị senator. Ada esi okwu n'iro, ada ere nwanne n'ama, unu gbaalụ pụtanụ nye n'aka na court appeal anụ a ga-afaịlụ ka a napụta nwanne anyị nwoke. A na-atụ ya life jail ịhụ Maazị Nnamdi Kanu na ala Igbo ka ọ nọgide na mkpọrọ nwụọ. Ọ dị mma. Life jail ya atụ ya bụ ka ọ nọgide n'ime mkpọrọ nwụọ. Anyị n'agha, anyị bụ ndị emerie n'agha. Egbula anyị ka na-egbu ọkụkọ. Enweghị onye Igbo obi dị mma. And that ideology of Biafra abago n'isi onye ọbụla bụ onye Igbo ma gị nwa na-anụ onu m rapụsị ihe na-erite n'aka Naịjirịa. Bọsọ ọbụla mmadụ tetere n'ụra the idea ịgwa gị n'ibo onye Biafra Naịjirịa na-eji eke otu gị eke otu ọ dị gị n'ime ị na-awụta onwe gị azụ na ịbụ onye asụdọrọ ọkpa n'elu, that na ibe slave that you are being trapped upon. Ihe a the ideology ma mgbu ya ịma njikwa na-egbe kwụsị ya ịgbagbu nkwụsịgodo okwu atọ ịpụta gbuo m echi maka na mkpụrụ okwu a ọ bago na ntị ụmụazụ a na-etolite. Sị na nwata chọba nke ọbụla ajọ nwa. Ihe na-ayọ Igbo governors, Igbo senators, ọ gwa n'ebe a ka eji ama na tribe nwere agba. Ide azọ Nnamdi Kanu, your tribe ka ị na-azọ. Unu n'ebe a na-acha as governors. Ndị Fulani na-egbu anyị. Ụzọ ụwa n'ebe anyị is no go area. My own sister nwunye m, my own wife nna anọ na be anyị. Nwunye nwanne m nwoke, nwunye m ka ọ Fulani gbagburu ya na Adan. Ọ bịa sọ Ọnịcha n'ana. Di ya nọ Mgbuka Obosi. My own wife. He was shot down. Be nna m na-agụta ọnụ. Adan na-agụta ọnụ. Ugwu Ijoro na-abị. Ha bịa chụọ the whole village ọsọ. Gbaa ndị Agbalakanji.
unu bụ gọvanọs anyị na na-ekiri anyị. Naijiria na wọkụ dị mmadụ kpuo okwu Biafra. Naijiria na-arụ ọrụ ihe adị mma. Enweghị onye na-asị gị bịa napụta Nnamdi Kanu, bịa napụta ndị Igbo. Unu nwe step in na the case of Mazi Nnamdi Kanu bụ step in for ndị Igbo to be proud of themselves. N'ihe ndị Hausa mee n'Imo steeti mbọsa, gị nwa afọ Igbo were kamera ka ividio onye Hausa orituo n'ọkọda kụọ gị etika kụrụpa na be nna gị, ụmụnne ya rọsha gị mee escape, wepụta maka asta abụọ gị. Etu esi emegbu anyị n'ala Igbo dị mma. Anyị kọcha ugbo were efi Jesu zọrichi ihe anyị kọrọ. Nwere n'etinye anyị win kpo president anala anyị the power. She's for something years enwebeghị onye Igbo bụ etipika onye Enugu, Anambra, Imo, Abia chịrị Igbo anụnwa chịrị Nigeria as a president. Ọ na ihe toro ihe, ọ na akwụkwọ anyị erughị ya. Mana Igbo anụnwa anyị na-ekwu bụ one of the richest community in the whole West Africa. One of the richest community. Ejesim Lokoja bata. Maka chonye ọbụla amụ na Lokoja too na Lokoja ruo to my age wee bịa Ọnịcha, ọ ga-eche na o jiri obodo Igbo. Ejesim Lokoja bata ba na-akpa Abajala na Lokoja. Onye ọ na-amụ na Lokoja too na Lokoja toro to this our age wee bịa Ọnịcha, ọ ga-eche na o jiri obodo Igbo. So ihe nna yo ndị Igbo ma gwa na so ndị Igbo nụkwara the same of ụmụnne ya kpọpụta ya. Ihe nna yo biko dododo mụ Maazị Ezeaku ji obi ọcha m na yo. Ọ bụ na Nnamdi Kanu na-enupụrụ n'isi, ọ bụ na na-akpali na-akpali, ọ bụ na nwere ihe ọjọọ mere unu bawa Igbo prominent people, government official gbaghara unu. Anyị nwere mmadụ dịka Bianca Ojukwu n'ala Igbo. Ọkwana voice ka ị niile asọ gị bịa gbuo onwe gị. A na-ekwu na onye dị otu agwụrụ. O nwere ihe aja anyị ji wee dowe gị na that position. Onye ọbụla nọ na great position, you are there to speak out for the good of the less privileged, for the good of your people. A na-asị na nwunye Ojukwu kwuru okwu dị otu a, na ọ nọ na court mbosi dị otu a, na ọ jekwuru president yọọ ya maka otu a. Bịa ka nwunye Ojukwu nọ taata, o nwere he has what it takes to visit Tinubu, nwee meeting, ọ dị proud, video post na ọ bịara ịyọ maka release of Mazi Nnamdi Kanu. Ọ dị ka anyị chere na nọchi oyi oyi. Anyị rapụ onwe anyị otu a, ọ ga-emetụkwa onye ugwu metụ onye nta. O metụ Dave Umahi bụ the Minister of Works. Yes, n'ọfịs ya achụpụsị anya some months ago ka last year. Ụmụ ọrụ ya nọ under him a na-akpali ya na-abagharị ya chọọ ihe fọrọ ya bụ itivi n'Osabiọg. Oyowazie biko, if Hausa man is the one in that position, nobody who damn you, which Igbo man can talk to Hausa man in that Dave Umahi's position? Dave anachi na yo biko. Onye Hausa na-aba a na-abagharị ya mba ka na-abara nwatakịrị. But I must tell you, onweghị ihe ga-eme ka onye Hausa bụrụ Minister of Works makwa ihe ọ bụ na position aka the whole Southern East governors makwa ihe ọ bụ. Onweghị ihe ga-eme ka ọ bụrụ onye Hausa nọ that position ka onye Igbo nọ under him pụta kparịbịa publicly na vidio na-atinye na Facebook maka na o chiri ha warning na ha na-abịa ọrụ late. Ịbịa ọrụ late enye gị punishment, oji okwu n'ụgwọ, ojiri n'ụgwọ salary. They messed Dave Umahi up. Ekiriche m David ebe nwana anyị nwoke na yo ha mgbaghalụ si na anyị nwezi ọnụokwu na be anyị. Anyị dị ka ndị enwe kedu ebe anyị ga-ebido? So mụ bụ Maazị Ezeaku Ejiofor na yo biko ụmụnne m ndị Igbo, gọvanọ Enugu, gọvanọ Anambra, soludo anyị fụrụ aka gị ma mgbe ise picture Nnamdi Kanu na aba na dowe n'Ọka si release Nnamdi Kanu for you na ị ga-analụ shoti. You tried your best mana ike agwụ n'ụnụ n'ọrụ a. Biko chịkọta m onwere my brother ka m gwa gị eziokwu. Ịma ngwa m na the whole Eastern governors bịa
n'ọla otu a the whole eastern senators kpọọ meeting maka ihe gbasara Nnamdi Kanu asị na fa na-eji Aso Rock to plead with the federal government ke release Nnamdi Kanu kama release enye ya condition. Ị gaghị agwa m na ha ma gị ha ntị mana ọ dịka ihe a na-eme mụ na gị ka ọ na-emewu ha nwa maka anyị na-afụ ha nwazi iron body anyị nwere n'ala Igbo mana ọ dịkwa ka otu a mụ na gị si na ọ na Naịjirịa ka ha si na ọ dịka ha nọkwa uche ụjọ I don't know because isi m na ego o nwere ha ncha bụ dara ogbenye. They are all millionaires in dollars. Ego. So kedu ebu dị isi ka emerụ na ebe onye si bịa n'ọzọ anyị okwu n'elu gba. So mụ nwa bụ Maazị Ezeaku ma ayọ Igbo politicians apịka ọcha nwa na-eje biko jee na-egopụta nwanne anyị nwoke. Ọ ga-abụ nnukwute kredit dịrị anyị Igbo be anyị. Anyị dị emena na-agbapụta Nnamdi Kanu ka anyị gbapụta ka n'Igbo. Ofu Biafra nwa ka a nụrụ ọgụ gbuo ihe niile egburu jide Ọnịcha niile gbarie wee nye anyị 22 pounds ebido n'isi. Ofu Biafra ihe aba ideology you can't kill it. Ọ bụrụ ọsọ Nigeria na-eme agitation for freedom. The same Biafra idea kịta ka Nnamdi Kanu bịakwa wete n'ụdị nke ya ka o si weta ya. Mana ife anyị na-ayọ ọ bụ si rapụ ihe neta n'abalị ya bara anwụnta si wepụta Nnamdi Kanu n'ime maka Chineke ọ bụ ntị ọjọọ na ndị Hausa na ndị Yoruba tọọ Nnamdi Kanu nga. Short ọ bụghị Hausa na Yoruba tụrụ ya nga ọ bụ na Nnamdi Kanu unu rapịa na pikọt ọ ya eje atọ Nnamdi Kanu nga. O nwekwa onye Igbo nweziri n'okwu n'ala Igbo ka m gwa gị eziokwu you can't talk. And some of us na-agba mbọ ihe dị agha ka ihe ghara imebi n'ala Igbo. Kedu ihe na-eji anyị nwa ga-eji tinye na-agbade mbọ na-etake the risk. Ma m ife mgbagharị today na hospital ndị nọ conscious ebutesi ụlọọgwụ ma obere nwa ihe njepụta ebe a after 3 I was helping them. Ama so many things ihe m ji ọnụ ma nje okwu a liberate ya n'ala Igbo thousands of people. Mama how many homeless people nyegoro ụlọ gosi nọ na-atọ m ụtọ ka Igbo karịa London mma. Ihe na-echu m every day bụ how can we show London na anyị nwere the same isi ha ntutu ha nwere. How can our land be better than UK? Ka onye ọbụla dị mma wee na Igbo leaders. Kedu ebe anyị ga-ebido? Kedu ebe anyị ga-ebido? Agwa maka echi. Anwụrụkwa Nnamdi Kanu tọọ ya nga gị nwa ya bụkwa ofe nkupu. Ihe na-agwa gị bụ eziokwu. Ewere Nnamdi Kanu na-eku ụmụnna ya onwe onye anwụrụ Nnamdi Kanu tọọ ya nga gị nwa bọsị nke gị ọ ya bụ ofe nkupu. Bọsị nke gị ya bụ ofe nkupu. Number 1, Nnamdi Kanu bụ somebody man over 60% of ndị Igbo na-eso. That tata na nso na-atụrụ ya nga. Obi ndị mmadụ dị ka awụrụ ha ice water. If not for anything, for the love so many people nwegoro ebe ọ nọ. Ndị Igbo leaders kwesịrị stand with him wepụtagodi ya n'ime. Wepụta ya n'ime. Nnamdi Kanu akarigo iwepụta n'ime dowe ya na east ebe a gwa ya na nwere ebe ọ na-eje. May house arrest with a security. A governor of a state can do it. Wepụta ya dowe ya na ụmụ ahịa gwa ya na nwere ebe ọ na-eje for now. Kpọrọ security kponye ya nwere ebe ọ chọrọ ije within Nigeria will escort to jail. This should not escape out of this country. Government can pay those how many policemen
7 policemen can do that. 6 policemen can be his personal security. Enwe ọbana eje anaga ide anaga. Uche ka ejikwa na-eme ihe to protect where you come from. How far? Buhari saw no the war. Buhari, he was a general during the war. He gave commands to kill during the war. Later, Buhari ruled Nigeria as a president again. Buhari have ruled before and still rule Nigeria the second time. Ndị Igbo kedu emede no na abụbere president during the war. Mmadụ onye general ndị Igbo jidere Hausa gbuo ndị mmadụ. We are only in our territory defending ourselves. When ihe niile agburu ndị mmadụ during the war mechakwa chia Nigeria. Buhari gburu egbu during the war. He was a general then. Mese chia Nigeria before. Chitekwa azụ na nka chia Nigeria. Chia Nigeria for complete 8 years. After 2 years, Ochisi Nigeria onwo, which means oje anya onwu chia Nigeria. And onwuru onwu ike onwu na nka. Buhari onwuru onwu ike, onwuru onwu chi onwu na nka. Mụ na gị nọrọ age anwụ amasị na anyị nwere onwu ike. Kedu ebe anyị kwa agwụ? Onye ọ na-afụrụ ihe mere during Peter Obi na Tinubu. Peter Obi ada akwatuo Peter Obi. Kedu ebe anyị ga-ebido? Protect us. Ezeaku is crying. Igbo leaders, protect us. Protect us, Igbo leaders. Protect us. Protect us. Our land is not safe. Somebody anaghị asụ Igbo ga-abịa ebe a bụrụ kidnapper na-eburu ndị be anyị. Nwanne m nwoke anyị je nụtara nwaanyị na-akpọ ugo mbọsị ya. Ruo Anambra State University gbarịa m nawa be ha si ebe a ka ọkọ ọtọwa nawa ụmụ ndị Fulani nyanwa ji ọnụ ya confess na ọ bụrụ ndị Igbo ndị Fulani confront ya with AK gbaa Highland ya pieces kidnap onye na nwunye ya dobe ha n'ofe for 3 days. Nwaanyị o ji enụta onye ụmụ here, one of our member, the wife is a lawyer, him himself is a lawyer, and then when you take you go in, you do it dinner when you need more here for complete 3-4 days at Warramson. Now you go by here and you worry I'm here. Say that child. My own village na was here Ugbo na Bennam. So also go back here the guy na cause. No protect her now. Only of now put in the name of not really protecting the Igbo can go against you. Even if the person is doing it in a wrong way, the person the Igbo get failure because we are bleeding. Ogo no what Nnamdi Kanu mean in a wrong way to do for the politicians or twist what here protect and the Igbo. Ebob Nnamdi Kanu si mejo no I'm very sorry. Ebo moon ndi Igbo na asibiko no gbaalo. Anambra State Governor gbaalo. Enugu State Governor gbaalo. Nwana nwoke Imo State Governor gbaalo no. Nke Abia gbaalo, nke Ebonyi gbaalo no biko no ma ndi chiburu na mbụ. Aije ihe mere anyị saja asụla asụsụ onye ugwu anaghị anọkọta ma onye mfe mmanụ anaghị anụ ayonu biko no. Ihe ra ya n'ime anyị na kedu ka esi na negotiate with a bandit. Area ni Igbo mewere sisi nunu go na je tọrọ ụmụaka na school ụmụ agbọghọbịa na school nugo na ndị Igbo na-eme ha dị eme ntọ mana na ihe na-eme kịta na ugwu Hausa some days ago je tọrọ chibon ụmụaka again chibon girls atọbụrụ ha ncha musigo ha bụzi grandmother kịta atọrọ nwa gị tara afụ mma gị bụ 9 months mụọ ọnya Bogia primary school, gacha, ba secondary school, SS1, and the Haja Torah, they Jatorun, JS1, JS2.
SS1 and SS3 ụmụaka akpụchagolo ala dịgo mature ebrofa bụ ime ọfịa shia ya n'ime onwe fa dị na ụmụaka ahụ break che ha virgin tụwacha ha ime ụmụaka nọ 2 years 3 years they will be adapted to their culture there. Ha soro gwa mụtawa terrorist ihe a na-emenụgwa ọsọ nwekwe ike gbadataba anyị echi ịnụ na-abịa bụrụ ụmụaka secondary school protect kwa na anyị maka ebe ha bụ ego anyị na-achụ anyị n'ugbo ọzọkwa dị akọ ndị Igbo ga-aka mụta ndị dị strong ha gbadatakwa bịa palọ na cheke ma ndị polisi na-akwụ n'ụzọ otu esi treat onye Igbo ka esi treat onye na-asụ Hausa. Telling you njekpuru ya bụ anaghị nọkwa under siege bikonu ọ dị nnọọ ka anyị nwezini stand kedu ground anyị nwe na Nigeria. Ya si ị na-ekwusi ka anyị nwebu ground na Nigeria o nwebu mgbe anyị nwere ugwu ndị Igbo politicians akpụtugo ugwu niile ndị Igbo nwere anyị bụzi onweghị ihe anyị bụzi kọbọ kazi anyị mma n'obodo Nigeria. Kedu ground anyị nwe na Nigeria na-azụ onye Igbo gwakene m ihe mere anyị kịta na anyị bụ Nigeria na n'Igbo man bụ ya Nigeria man that is gwagodo m ofu ihe mere ya ọ nọ na-eru anyị n'okwu Chief of Army Staff bụ onye Igbo IG of Police bụ onye Igbo President of Nigeria bụ onye Igbo Chief Judge of Nigeria bụ onye Igbo kọ na ya bụrụ mmadụ ke the tribe mekere Nigeria ma a na-agụ Hausa Igbo Yoruba this three tribe mana anyị bụ ndị meriri emeri yes ya dị oge ya taa anyị bụ ndị meriri emeri let's just it na ndị ahụ meriri emeri nwekwe ka anyị si anụ ọgụ ka ugbu anyị dịgodo atọ ụmụnne m atọ na